geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achakachakwado mmekwu abịagba m ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara agha n'ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzude bụ abalị 28 nke ọnwa nnọọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogwu ahụ nwoke ekwete na ahọrọ Lamin Yama amamina wọta nwaada Clara nwoke ọcha nọkwa n'ebe a n'ụtụtụ a kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele mgbe ọbụla ga-tachichi ihu ka Chineke o mere ihe ọjọọ kpọlite gị n'ụtụtụ a Uche ihe m na-aga ewe n'ụtụtụ a kpee ekele hụrụ mkparị gị ahụ n'ụtụtụ agaghị m ewe ya Igbo ndị ọma na-asala chi unu eteela olu otu unu mere asị m ụbọchị taa marụ nụ mma ya gazichara unu n'otu amịm n'obi gbawara agbawa na nke egbepịara egbepịa ka m chọrọ iji eme ka ị mara na ewerela m last card m jekwakwunye maka ogbe igwe a na-anaghị ekwe ka m zie ike akwụọla m 3,000 yesterday ịhụnanụ ọwụ mụ na gị sokwu okwu in the evening ọ ebe m na-agbagharị ka m rush ya echere na aga m eme itinwe up lọghachie ka mụ na gị soro maka evening program yesterday ruzie ebe ahụ asị nwoke na-eri igwe ahụ anọ ya ara ndụ na ncheto ya sụmọ ebe ahụ ka m nọ chekata ya kpọọ ya n'ekwentị ọ sị m na ọ na-abịa anọzi m ebe ahụ oge aganahụ m mana o mechara wụcha masị ya ngwa jidekwa 3,000 naira ka anyị na-aga n'ubi ka ji na-aka sofa ịhụnanụ akwụọlanụ m 11,500 naira yọpụọra m mgbịrịmgba ọ dị ofele nye m belu ejikwala ihe akụ m n'ihu ejikwala ihe akụ m n'ihu ị na-akụ belu iwe eze nwaanyị ọmụnwa ịgbalịala nụ ọmụnwa wee onye si were ya na-agbọ ịhụnanụ ya ịgbalịala ego ole ka ọ fọrọ 6,000 ịgbalịala 6,000 naira ka ọ fọrọ this thing na payment ime gị ọ chọrọ iru gị otu afọ ọ gawala otu afọ nke imega gị na ịgbakeri gị ala akụkarị aka atịtachi aka kedu ihe nwe nkụ ka aka dị n'ihe a na-ekwu ebe a 11,500 naira ya afọ 6,000 ọ agbalibe m ịgbalibe Uche put more effort gbalikwuo Clara nwoke ọcha atụrụ m anya na ị ga-eji my flower bịa today ozugbo m na-ekuchi ihe a gịsị ngwa collect your flower 3 ka m ga-ebu abịa gịsị ngwa collect your credit 3 forest ka m ga-ebu abịa you know ma ị na-anaghị eto m meji aka m too onwe m Uche gbashigbuo m meji aka m too onwe m I am trying agaghịkwana m anwụ n'ihi gị put more effort agaghị m anwụ ịmana onwe ihe ọ ga-ewepụ n'ahụ iji 3,000 ahụ gaa na nke nwaanyị a na-ere ahịa bush ka ọ gịnị kedu ihe a na-akpọ ya gaa were ya taa ji onwe ihe ọ ga-ewe m yes onwe ihe ọ ga-ewe m iji 3,000 naira nji make ya payment ahụ ji ya taa ji yesterday mana ọwụ ụgwọ gị a mere mana ị ka ga-ata taa ka m soro gị gị ebe ka ị ga-ata ji ọwụ ọmụnwa ka ị ga-eso amakwala anwa soro m n'azụ ọ dị ego ewe m na-asị gị nwee ndidi ọnwa ọ fọrọ ole abalị ole ka ọ fọrọ 3 days ka 2 days ka ọ fọrọ ma akụtọpụ ụgwọ a mere onwe m aga m achọ iso gị aga ị gaghị eso m aga I want to see the bicycle ị gaghị ahụ ya anya always surprise don't be in a rush to see it always surprise mgbe m ga-ebute ya eluigwe ga-ada esi m ga-ebute ya onye ogbi ga-ekwu okwu eluigwe ga-ada ebubele gị na-akọ allow me to take my time mee ihe m otu m na-esi eme ya onye gwara m na ị ga-eme m udo ka ihe a enwe m ike ọ dị ego
ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla n'ụtụtụ taa ịma asị mmiri gbọgịrị gbatara ka a na-eji esi ya o nwere ọkpụkpọ oku ọtụtụ ndị mmadụ nọ na-akpọzi na nke ugbu a ya bụ ọkpụkpọ oku adasiwela ike kedu ihe ọgbọ mkpanye ọkụ n'ahụ a na-akpanyere Atiku ka onye efe ka Peter Obi na Kwankwaso jiri okoloto otu pati African Democratic Congress jizi ọkwa onyeisiala Naijiria na nke osote ya o nwere na mgbe anyị bịara bịa leba okwu anya mana ọkpụkpọ oku adịghị na strong ọ dị ha na strong na nke ikpeazụ a olu a na-adasizi ike ọtụtụ ndị mmadụ na-asị Atiku nye n'efe Atiku nye n'efe ka e nwekwanụ new face uche okwu Atiku awụkwa otu n'ihe merenụ PDP ji nọrọ ọnọdụ ọnọ taa otu a ka Atiku na-enwe ike gbamgbamgbamgbamgbamgbam Atiku mgbe ọla na-ezerite isi elekshọn pịa ya wụcha mgbe ọla na-ezerite isi elekshọn pịa ya wụcha asịkwa ya mgbe ahụ nyetụ efe ka ndị ọzọ bịa ka mara ma ga-enwe new face oke na-adọgakwa ugbu na ADC Atiku ekwesịrị kpokpo ekwe nkụ o kweghị ka ndị ọzọ kwutu ume ọwụ oke osisi o mechara mgbe ahụ Wike ji ọnụ ya kwuo na ya ma ji aka ya felu Atiku thank you maka na arịọla Atiku si nyeke n'efe ọ jụrụ ajụ ya ajụ every time and every year na-eme election PM ya wụcha dowere PDP ọnọdụ ọnọ taa mana ka ọ dị ọtụtụ ndị mmadụ agbawala ya si ya biko kene ya tempa justice with Mercy ya nyeke n'efe ka Peter Obi na Kwankwaso mee ihe a na nke ikpeazụ a ebe ọtụtụ afọ ịdọgidere dọgide ọ na-ewe hapụkwanụ ndị ọzọ ka a mara ma Atiku si agaje poll a ga-atụ ya atọ na onweghị onye ọ na-achara mama ị na-aghọta a ga-atụ ya na-edisaidi asị ya ma alakpuo ya alakpuo mana nke ugbu a no ọ dị egwu mere anyị ji ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a gezie ntị ị chere na mkpanye ọkụ a ga-emenwu ka Atiku gbanwee obi ya ma nyefee ka Peter Obi na Kwankwaso jiri okoloto otu pati African Democratic Congress jizi ọkwa onyeisiala Naijiria mkpanye ọkụ a ọtụtụ ndị mmadụ bịara na nke ikpeazụ a na-akpanyere Atiku si Atiku nyeke n'efe ọ dị gị ka Atiku ga-aṅa ntị ọ ga-emenwu ka Atiku gbanwee obi ya ya bụrụ na ị mere ọsịsa gaa na Facebook anyị chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 klik ịkpam kiriwe anya live maọbụ gị dee naanị Eko FM klik kwa kpam zibatara anyị ozi ebe ahụ uche makwana ihe ọ na-atawakwa ike lekwa ma Obi na Kwankwaso ma ha ga-apụkwara ya African Democratic Congress gafee na Nigerian gịnị NDC ndị nke ahụ nọ na-ahọ ọra ha ekpe na biko na ha bịa ka enye ha tiketi ndị nke ahụ na-arịọ Peter Obi na Kwankwaso arịrịọ sị ha biko ha bịa na ha ga-enye ya free ozugbo ha ga-enye ha ya ozugbo ka ha gbapụ ya ọsọ ike gwara ka anyị lebake n'okwu anya maka na asị ọ na-abịa ihe karịa sị tụọ ya aka na-abịa ịbịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ mee ka ị nọrọ ka o si wee hịọtụọ n'akpụkpọ akụkọ Vanguard gezie ntị ndị obu egbe agbagbuo n'otu onye pashịtọ ọgwụ gbagbuo nwunye ya ma gbagbukwuo ụmụaka ya na mwakpo ha wakporo otu obodo na steeti Plateau bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Kogi apụtala kwuo na ọ bụ eziokwu na ndị obu egbe tọrọla ụmụaka 24 n'ụlọ ndị na-enweghị nne na nna orphanage home dị na ya bụ steeti Kogi ọ bụ maka agbụrụ ka ọtụtụ ndị mmadụ ji akwado Peter Obi ka ọ dị Tinubu ga-enweta mmeri na ntụliaka elu afọ 2027 ka Shehu Sani kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nwanna ịhụnanụ ka mkpagbu mmadụ si adị ị ga-anụ ụda ya na nke ugbu a ka Sowore gbara onye bụbu onye atọni jeneral ala anyị bụ Abubakar Malami ọ bụ mụnwa ka Tinubu gbara si nlekọtawa otu pati APC na steeti Abịa anya ka aka chiburu steeti Abịa bụ Ọjị Ụzọ Kano na osote onye isi oche ụlọ nnọchiteanya ala anyị bụ Benjamin Kano pụtara otu mgbe ma kwuo
akụkọ kọrọ na onye isi ala Tinubu pụtara ma kwuo sị Kanu jee lekọtawa otu pati APC na steeti Abịa anya na-emeghị ka ọha na eze mara Kanu nke ọ na-ekwu maka ya ekwu aka ya aka ọ ji ụzọ Kanu na Benjamin Kanu ezipụ ozi ozugbo na ọdọ nzirịta ozi soshal midia ma bido zọkeriwe onye Tinubu si ya lekọtawa steeti Abịa anya ụkwụ siri ya ike n'ala ọ dịkwanụ njikere ịbụ gọvanọ steeti Lagos ka Samuel kwuru dị ka ọ kpọpụtachara nwa amadi aha ya bụ Ọbafemi Hamzat dịka onye ga-anọchite anya ya dịka gọvanọ steeti Lagos ma ọchịchị pụọ. Ndị ọkpa egbe bandit wakporo ebe a na-agba bọọlụ na steeti Adamawa gbagbuo mmadụ 29 ozu ha yasara ka gọvanọ steeti Adamawa bụ Amadu Finitiri kwuru bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akụkọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Zamfara gbagbuo mmadụ 3 kpọwaị bụ ndị na-agba nta ozu ha yasara. Ndị ọkpa egbe bandit awakpokwala otu obodo ọ bụ dị n'oke ala dị na steeti Benue gbagbuo mmadụ 7 tararam ozu ha yasara. Egbuola mmadụ 50 na steeti Adamawa, Benue, Plateau ma tọrọ ụmụ akpụkpọ 23 na steeti Kogi. Hell! Jesus is Lord. Mmadụ agwụkwala nọ na Nigeria now. Mmadụ agwụla. Chele ndị egbe bandit awakpola, awakpola, Plateau awakpola, Zamfara awakpola. Uche ka ezi ebe dị safe. Ọ dị egbe wo. Uche ime ihe ji eti ihe awụ na ewurigide nke onye agbata obi gị. Otu ụbọchị ya richa nke ya gafete na nke onye ọzọ. Ọrụ na ebriji ihe ugbu a kwụsị ya ugbu a. Ịmakwa na ihe nwere ike ife steeti ndị ọzọ. Ọ na ha adala na. Ịma mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ sekọndịrị eji akụziri anyị mgbe ahụ na otu ọrụ kpọrọ aha dị ara gọọmenti bụ ichekwa ndị ha na-eme gịnị ha na-achị. Otu ọrụ dị ara gọọmenti ịrụ otu ọrụ kpọrọ aha bụ ichekwa ndị ha na-eme gịnị ha na-achị. Mana ọ bịazikwanụ na ị na-achị ndụ ndị na-achị their stake. Amami ghọtara ọ nọ na ihe ize ndụ leenụ ka a na-egbu na ọkwa obodo ndị mepere emepe you know. Lee ihe mere na Amerịka. Lee n'ihe mere na Amerịka na nso nso a bụ ebe akụkọ nọ wee kọọ na otu onye ọwụọ ọ bịara gbaju ya n'isi ya eburu egbe chi ịgbagbu Trump. Ọ gbarala otu akpakpakpakpa chọọ ịgba Trump egbe. Ndị agha edifendi ya nwoke agbafuo. Ịma na within 24 hours aka akpara ya ozugbo nje aka akpara nwoke ozugbo abịa ya kọwa ka ọ gbafukwara agbafu abịara rịọwa ọha na eze biko onye ọbụla ji ozi dị mkpa mee ka anyị mara ihe dị Amerịka enweghị taịm ihe ahụ. Aka akpara nwoke a gịnị ozugbo ime ị gaa na Amerịka nnụnụ bụ kamera, ahịhịa bụ kamera, osisi oroma bụ kamera, ụdara bụcha nwanze bụ kamera, ọdụm bụ kamera, agụ bụ kamera, Clara bụ kamera, uche ụgbọala bụ kamera, ihe niile, udele bụ kamera. Chineke ekwela ihe ọjọọ. O nweghị ihe dị na mba Amerịka na-ebughị kamera. Ma ite eji esiga nri na kamera dey ebe niile kamera na wọta na Amerịka. Aka ka egbepụ nwụrụ nwa amadi a. Chineke ekwekwala ihe ọjọọ. Gọvanọ steeti Adamawa Amadu Finitiri apụtala kwuo na ndị ọkpa egbe bandit awakpola ha ebe ndị mmadụ na-agba bọọlụ na steeti Adamawa gbagbuo mmadụ 29 ozu ndị nke aha yasara. Eche na ọ bụla anọkwa akụkọ na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Zamfara gbagbuo mmadụ 3 na-agba nta ozu ndị nke aha yasara. Echekwa na obiela akụkọ eselite isi n'akwụkwọ akụkọ Vanguard. Gịnị mere na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo ọ bụ dị na oke ala dị na steeti Benue gbagbuo mmadụ 7 tararam ozu ndị nke aha yasara. Achịkọlatazi ihe niile na egbuola mmadụ 50 na steeti Adamawa, gbuo na Benue, Plateau ma tọrọ ụmụ akwụkwọ 23 na steeti Kogi. Naija wichiwe. Uche ihe a megakwa n'otu mgbe kpakpakpa ozu na-agha eva. Uche the worst wo na ya alụgakwa agha o. Mana otu ndị mmadụ si anwụga
ọnwụ na-awụ ọnwụ chi ha ya dịkwa ka ebe a na-alụ ọgụ Ọ dị egwu. na-ekwukwa na nchekwa tara ọchịchị na ugbu a na ọ gbachiela ike ime ihe na-aka ewute m n'ihe a bụ na ndị na-achị anyị anaghịde etinyecha uche n'ihe a na-akọ maka ha ya anaghị eti uche ya n'ọnọdụ enweghị tinyeche nchekwa a na-ekwu ihe a na-ekwu maka ya bụrụ ngachi ntuli aka elu 2027 oke lee Sanwo-Olu na steeti Lagos ọ họpụtala onye ga-anọchi anya ma ọchịcha uche lewekwa na otu ihe demokrasi anyị si agaje o weliela onye nke ahụ aka elu Akwa ịhụnụ ya. n'ọwa onye ọma Hamzat akwa ịhụnụ ya n'ọwa onye ọma ihe a nọzi na ya bụ Hey! nyere ọchịchị ọ bụghịzi ndọrọ ndọrọ ọchịchị ọ wụzi not by nyere voting again give me ịchịcha gị nye m nyefee ya onye kpọpụtara gachi ọtọnụ m ike gboro ka ọ dị nwaanyị ọma n'ụbọchị ụnyaahụ ka ebelebe nọ wee gbuo akụkọ wee na-akọ na Tinubu onye isi ala anyị pụtara kpuo si Kano ọ kpọrọ Kano na ya lekọtawa otu pati APC anya na steeti Abia ozugbo okwu ya na-adapụ aka chịburu steeti Abia ọjọ ụzọ Kano a ga-anọdụ nzirịta ozi soshal midia zipụ ozi na-ekele onye isi ala Tinubu na ọ na-ekele ya n'ụzọ pụrụ iche maka nhọpụta ọ họpụtara ya si ya lekọtawa steeti otu pati APC anya na steeti Abia eche na ọ ka ebiele Benjamin osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Benjamin ka na-ezipụkwa otu ozi ahụ si onye isi ala ana m ekele gị ebe m nwawo Kano na nlekọtawa steeti Abia nlekọtawa otu pati APC na steeti Abia anya na m ekelekwa gị n'ụzọ pụrụ iche a na-azọzi ihe ọwa azụ ndị mmadụ agbaka kedu ụdị Kano nke onye isi ala na-ekwu maka anọzi ugbu a na-ebe gị onye isi ala si biko ngwa ka ọkọwa nke wụkali kpọọ Kano nke ọwa aha ka a mara kene nke ọwụ nke a sị lekọtawa otu pati APC na steeti Abia anya otu a ka a na-abụ ya akwa ịhụna otu a ka a na-abụ ya akwa ịhụna onye nke kpara aka n'ọnụ onye isi ala wụ nwanne m mụ na ya dị close mụ na ya dị close ọ gwụchala m naanị mụ na jewe onye na-adịghị close to onye isi ala mana anyị ji aka anyị eme onwe anyị mana anyị na-eme onwe anyị ka anyị were egbu Hey! ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala chepụta asị m ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala chepụta ị na-ata ya ụta iwe onye ebe arọ na-awe gị ewo ijikwa ahụ ewe afọ na-asa gị arọ na-awe gị ihe na-eme anyị si anyị n'aka o si anyị n'aka o si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye atala chụpụta ama mme na-aghọta ike gbọrọ naanị na-akpọpụrụ Kano onye nke asọ ọmụma ebe emeziri emezi ha echefuo na aha nwo Uchenna Kano clever thank you even my own self ọmụwa ka onye isi ala na-ekwu Clara Nwokocha Kano nke gewo Kano nta ọ dị ego ọ wee mere ya Clara Kano nta amaghị anwa dịka Kano mana nwe onye na-amaghị na secondary school dịka Kano ukwu aha nna ndị Kano Uchenna Kano clever ọmụnwanụ so n'ihi ya that means I ga-akwaga post na social media I have already done that mụnwa aka na-agbọ nkọ na social media post ole m ya anyị na-emechi ugbo mụnwa Kano ahụ onye isi ala na-ekwu ike gwara o wee mere ya ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede ndị ụlọ nzukọ omeiwu steeti Kano ekpupụtala nwa amadi aha ya bụ Motara Garo dịka osote gọvanọ steeti Kano bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kwụsị ịdị na-achọ onye ị ga-ata ụta ịkụọla afọ n'ala na nkwa ikpere ndị Naịjirịa ka otu onye ama ama n'otu pati APC gbara Tinubu 2027 Sanwo-Olu akpọpụtala nwa amadi aha ya bụ Ọbafemi Hamzat dịka onye ga-anọchite anya ya dịka gọvanọ steeti Lagos ma ọchịchị apụọ 2027
okwu ikwuru gbasara Peter Obi bụ okwu na-atọ ọchị ka Aisha Yesufu gbara Shehu Sani bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na n'oge ọchịchị Buhari ịnọ na-eme onwe gị mụ na onye ha ugbu a ịhụnanụ nke tọrọ bịati ka Showore Paramalamine ewezuga mba Niger Republic ala anyị bụ Naijiria agaghị enweta mmeri n'agha civil war alụrụ n'ala anyị ka Obasanjo kwuru bụ akụkọ na-adadere m n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Anthony Joshua adịla njikere ịkụ ha ọkpọ ọzọ dị ka o nwechara ihe mberede okporo ụzọ. ego pọtebụl nwere anaghị apụta ya n'ahụ ka Speedy Darlington kwuru ka ọnọdụ enweghị nchekwa si dị ugbu a n'ala anyị ahụtụbeghị ụdị ya kemgbe agbara nwee ihe dịka Naijiria ka onye senetọ n'isi obodo anyị bụ Abuja bụ senetọ Ireti Kengibe kwuru. Ọ dị egwu. Where is the lie? Eziokwu. Kedu ebe asị dị na gịnị n'okwu a? Ọnọdụ enweghị nchekwa ahụtụbeghị ụdị ya n'obodo anyị bụ Naijiria. First ten or day like this. When is the second ten, wetin go happen? Now go run o. Ebelebe ga-egbu. Now go run o. When last ka ị nụrụ onyeisiala pụtara kwuo okwu gbasara ọnọdụ enweghị nchekwa? Sị gị na ọ nọ n'ihe na-ahịọta ebe a ọ nọkwala ihe na ọ mgbe a tiwere. First ten or day like this. Ị hụrụ tiwe ndị ụlọ mgbasa ozi bido tiwe ma nke redio ma nke TV ma nke akwụkwọ akụkọ etiwe hụ ugbu a nụwa na okowele achịcha gasị ya m na-apụtakwa bịa kpuo okwu ihe akarịkwala na nke ikpeazụ afọ second tenor. Ọ dị egwu. Speedy Darlington dereren ọ si ego pọtebụl nwere anaghị apụta ya n'ahụ. Pọtebụl okwu ya na-agara gị ị ga-agbalị zaghachie ọ dị oke mkpa. Anthony Joshua adịla njikere ịkụ ha ọkpọ ọzọ dịka o nwechara ihe mberede okporo ụzọ. Onye ya na Anthony Joshua ga-akụ ọkpa a ị ga-agbado anya maka ịma na no joy joy adịghị. Onye ọbụla hụrụ 99 anaghị atụ 100 ụjọ. Ama m ị na-aghọta no joy. Anthony Joshua ahụ n'ọṅụ ọnwụ ahụ ya ama m na-aghọta na nke ikpeazụ ọ na-akụ ọkpọ ọwa aja lara aja 1 blow 37 apples ozugbo nje gịnị ka a na-akọ Showore akụsirila Malamine aga si ya n'oge ọchịchị Buhari na ọ nọ na-eme onwe ya mụ na onye ha na ugbu a ọ hụrụ anụ nke tọrọ bịati ime when ndị na-ekwu okwu ha ekwuchie ya ike ekwucha nothing go happen. Uche talk na Uche ihe mere Obasanjo ji na-agwa anyị na-ewezuga mba Niger Republic ala anyị bụ Nigeria agaghị enweta mmeri n'agha civil war adọrọ n'ala anyị. Ọ na-akọwa na mba Niger Republic ha nyere anyị aka n'ụzọ dị iche iche ya wee okwu Obasanjo. I hope ọwụ maka ego anyị na ha ego I hope ọwụ maka ebe a ka eji na-agazi. Adị ego wee bere ya ike gwara aha na-ekwe aha na-akabụ ka ala wee nwee ike dị mma a na-aga na-agakwa ma a na-agarube ya ebe a na-agala egele ije maka na ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch akwụkwọ pọpọpọ Natasha apụtala kwuo na o nwere mmasị ịzọ ha ọkpa ịnọchite anya mpaghara Kogi Central bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii agaala aka ka egbe pịnwụrụ ndị ọkpa egbe bandit anọ na steeti Kaduna. Onye ama n'otu pati APC n'ala anyị bụ Stanley Osifo esuola aka n'ala dee n'ire ịma Tinubu aka n'ihu maka tiketi onyeisiala otu pati APC.
ndị ọkpa egbe bandit egbuola mmadụ 11 na steeti Katsina, ozu ha yasara ma merụọ mmadụ 2 ahụ. Kwanyere anyị ugwu ma sọpụ ọkpara omenala anyị ka onye isi ala mba South Africa bụ Cyril Ramaphosa gbara ndị mba ọzọ bi na mba South Africa, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Jonathan na Peter Obi enwee na nzukọ ime ụlọ. Gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma amasiela ndị otu pati APC na steeti Imo bụ ndị nwere mmasị ịzọ ọkwa obi ike na a ga-eme ntụliaka elu praịmarị n'ụzọ doro ewu na ọkụkọ anya. Ọ dị egwu. Ọnwa oyoko si agba ụnọ ndị otu pati APC ndị nwere mmasị ịzọ ọkwa nke a ma ọ bụ nke ọzọ na steeti Imo na ntụliaka elu praịmarị ụnọ ọ ga-aga gịnị serere werere obi osila eme n'ụlọ obi esila ama n'ụlọ wee nụ ihe a na-akpọ assurance na ihe niile tọụlọ si gaa ọ ga-aga siriri werere a ga-eme ihe dịka magomago onye ọbụla nwetara mmeri enwetala mmeri sure ka anyị gbadebe okwu ahụ ebe ahụ ka anyị gbadowe ya nwaanyị ọma. Natasha si na ọ chọkwara ịpụta ịzọhụ ọkwa ọzọ. O kwuru ya ekwu ha na ọ ga-aga ha ndị be ya sị ya ga-aha ọzọ na ije dị mma aga ya ugboro abụọ. Onye isi ala mba South Africa Cyril Ramaphosa agwala ndị bi na mba South Africa, ndị mba ọzọ bi na mba South Africa na ha kwanyere ha ugwu, na ha respectwa ha, na ha sọpụọkwara omenala ha. Achọrọ m iji ohere arụtụ ya aka. Cyril Ramaphosa, ị ga-agbalị jiri ire gị gụọ eze gị gịnị ọnụ. Ị hụrụ ihe mba South Africa na-eme ahịa mkpọrọmashi a na-ebuso ndị mba ọzọ maka na mmadụ bụ onye mba ọzọ ụnọ na-achụ ha kparakpara na-eme ha ka onye bara nsị n'ahụ ya, gị na-akọ gị kọrọgbatuo, ọ dịghị mma. Ilekwala ihe onyonyo ebe ndị mba South Africa na-emegbu ndị mba ọzọ, ahụ onye mba ọzọ bịara n'ụlọ ọgwụ ha sị ha stand up go, if you know you are not from South Africa, stand up and go. Uche ndị ọzọ mechakwa n'otu a enwe ndị ga-agazi mba ndị ọzọ na-ele ha. Naijiria, o nwere ọtụtụ ndị mba ọzọ jupụtara n'ala anyị bụ Naijiria, a na-anabata ndị mmadụ nke ọma. Ụnụ na-achụ ndị mba ọzọ karakara na-achụ na-eme ngagharị iwe na hapụ ọrụ ụnụ ka m gwakwa ụnụ oge esu mgbe oge esu ụnụ ga-agbata Naijiria, ọ ga-ada ụnụ fa oge esu mgbe oge esu ụnụ ga-agbara gawa na mba ndị ọzọ, ndị mba ọzọ asị ụnụ n'owe ụnụ ebekwala akwa, anaghị ekwila gịsị respect ha kwanyere omenala ụnụ ugwu. Ana m aghọta ebe okwu gị a na-aga nke wudu ka karakta ha recently, mana atụrụ m anya ịgwa ndị be gị sị ha jiri nwayọ ka ha si akpaso ndị mba ọzọ agwa. O nwekwara ndị mba ọzọ dị n'ala anyị bụ Naijiria na-akpa agwa na-ezighị ezi, anyị na-anagidekwa ha. Ndị mba ọzọ na-ezukwa osi, a na-ezu ohi ebe a, ọwụcha ndị Naijiria naanị na-ezu. Anyị anaghị ekwusị ịwụrụ m afọ Naijiria gawa mba South Africa gazuo oshi, a ga-akụgbukwa gị. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị eleba ya anya bụ isiokwu ahụ gbadoro ụkwụ na mkpanye ọkụ a bịara na nke ikpeazụ a na-akpanyere Atiku n'ahụ si ya nyefee ka Peter Obi na Kwankwaso jiri okoloto otu pati African Democratic Congress jizọkwa onye isi ala Naijiria n'afọ 2027. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị, ị chere na Atiku ga-aṅa ntị n'ọkpụkpọ oku a? Ya bụrụ na ị nwere ọsịsa, soro ibe gị zibatara anyị ozi na Facebook. Anyị lọghachie ebelebe egbuo n'elu ebelebe, emekwala ngagharị o. Echo FM 100.7, the fresh news people. Echo FM. Attention.
clients. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. This is an infomercial. Oh, this is so frustrating. Which kind of thing be this now? Oh. Michael, have fun now. This one, your face is like this. What's wrong? Just imagine, my boss sent me to print some business cards and the final outcome is poor. He condemned everything. I'm tired. I've tried so many printing companies for our business cards, brochures, and posters, and yet, look at this trash. I will make me begin write for paper because I don't tire for this quality. You never see anything. Oh yeah, calm down, make I reason you. Haven't you heard of the King Printing Hub? Not only do they have cutting-edge technology, but they also have a team of seasoned experts who make your printing dreams a reality. With sophisticated computer-to-plate and direct image machines at the forefront of printing technology, ensuring your ideas are captured with clarity and brilliance. For real? What kind of services do they offer? They handle all tiers of printing activities from business cards, invoices, and receipts to flyers, brochures, posters, flex banners, and even vehicle branding. They also offer creative design services, corporate branding, and general printing. That sounds amazing. What about their quality? The King Printing Hub uses state-of-the-art equipment, including CTP, ID card printing, lamination, perfect binding, and automatic folding machines. They also offer mass printing in 2 and 5 units. Wow, that's impressive. Where are they located? They are located at number 4 Ajoku Street, Owerri, off Federal Road, Imo State. And in case you want to order their services from the comfort of your home, you can call them on 08161 774303, 08161 774303, or email them at hub@thekingmail.com. You can also book online via www.thekingprintinghub.com. Aisha, thank you for this information wey you give me so. Make I begin run go there. You are welcome. Remember, the King Printing Hub is the one-stop shop for all your printing needs. Star, I can aso Igbo. This one na confirm. Make I rush go there sharp sharp. The King Printing Hub, putting your printing dreams in your palm. Azụ dara na adị mma ara ya ya adịdadarara. Ọnụ anaghị ezu ike ma ọ na-atachaghị ihe ọkpọ. A na-aga na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarubeghị ebe a na-agala egele ije. Ike agwụla n'otu pati African Democratic Congress bụ ADC. Na nso nso a ka ndị Naịjirịa ọtụtụ n'ime ha bịara na-akwanyere Atiku ọkụ na ahụ si ya nyeke n'efe ka Peter Obi na Kwankwaso jiri okoloto otu pati ADC jizọkwa onyeisiala Naịjirịa n'afọ 2027 nọ na-abịa abịa. Atiku asị n'owe anyị wee na-ajụ gị sị i chere na mkpanye ọkụ a nwere ka ọ ga-esi emetụ Atiku n'ahụ? Ike agwụla. Na-abịa ịbịa gbuwe oge ọbụla ya bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu anyị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị zibatara anyị ozi na Facebook anyị, ọ dị ka ọ naanị gị bụ onye na-agaghị na Facebook ga-akiriwe anyị, gawa ebe ahụ ga-akiriwe anyị, zibatara anyị ozi. Mana nke ọ bụla ị ga-eme gị gbalịa gbuo okwu gị nke ịhụrụ n'ụtụtụ a
small je maka anyị chọrọ ịnara ọtụtụ ọkpụkpọ oku ikwu oke ọtụtụ okwu mee ya akụchapụ gị ozugbo ị bọọla chi ye Uchenna Clever Ọnọha Ịbọlachi. Ịbọlachi. Lara nwaanyị mara mma. Adị mma o Ịbọlachi. Onye nna n'ụlọ ya wụ Prince Chibezi ọnwụ mere. Ndewo, gbapụ ya ọsọ ịnụ. Biko nwanne m eweziokwu owo Atiku ya gakwala zuru ike. Ewo. Ya ga-azuru ike. Without mmadụ ịgwa ya ihe a ọ kwesịrị ịba aka Obi and ihe a na-eji ewute m karacha Obi na-respect ya as senior brother were ya dịka nna ya ukwu. Atiku ma jụọ ga ọrụ na ọ nọ na studio nga ahụ ka m jụọ ga Atiku ya gakwana na uche help m jụọra m ya ọ ga na-achọghị ka nwa nga ya too eto ọ ihe ọwụ biko na nkeke ya ekiliara Peter Obi ọwụ onye ụwa niile chọrọ ya bịa awere ya aja na garị ya ga-agaji ọdụ ọ ga-aka enwe respect. Ndewo ya gaziri gị nọ Ịbọlachi. Uche na Clara ụtụtụ ọma elekpa ndị ọrịkwa anyị dị mma ndewo ya gajiela nụ gazikwara gị ahụ kacha si na-ekwuwa ahụbụ onye abụ n'ime kansụl Owerri West ịnụ ka ha nkwuga gaa n'ihu oke ọkpụkpọ oku akpọga Atiku ọha ejiri eji okay patimo onwe m ana m ekwuli eji m ekwu ya everyday arụkwu Atiku eji m ekwu ya Atiku jee back to Dubai ebe ọ rụrụ mansion ya jee ebe ahụ jere retire onye sọmara ọchịchị kemgbe ọ sabụchara vice president in 2007 ọ ka na-azọ ọrụ ugbo otu hemshin nulefakwala anya wụ heje ịgbaga m yara ewu ele ebochi eweta gị ego niile o ji azọ ọchịchị kemgbe 2007 ele ebochi eweta and the worst part was dollars. The worst part was dollars code eke dollars oji na agwụla agwụ so ekwesịrị EFCC kwesịrị ije jiri di yourself mee investigation because mmadụ mmadụ ebufu a dollar every time ebufu a dollar is of age over aloki emebi dashi the youth and the leaders of tomorrow ọwaka so Atiku stepụla down in 2023 election ọ nwere ike Peter Obi would have been the president now but ọkwa greediness ya ahapụ zoning of PDP to the south ya nara ya hụ so it will be honorable for Atiku to step down for Peter Obi this time around ya pa ha ọ na ya ga-enọla ya na ya dọcha akwụ because ya gaziri gị nọ Ịbọlachi ụtụtụ ọma Ịbọlachi Uche Clever Ọnụaha ya gazie otokwu na redio Clara nwoke ọcha ụlọadụ ọwa eko ọ na-adịkwa n'ụlọadụ mana ebe na-aga otu a ghọtala onye gị na ya na-ekwu si akwa na-abịa abọ this morning Uche ịma ihe anya ka ihe anya ekwe ghọtala ma Uche m ajọkwala gị ewere shuga tige gị n'ọnụ na ị ga-agbapụ ite shuga oke ịhụna n'ihe ikwuge na Atiku Uche ọ ga-arakwa ahụ n'obi kem o ịghọtala ọ ga-arakpa ahụ Atiku a ga-ekwekwa eli ya o ya ụlọ ihe a ga-edu ha rọn tebụl ekwuo ya ka ya ọnụ o nwere ike ya egbapụta tekpọ ọnụ na onye na-atụrọgụ ọhịa m jite ilulu ahụ Atiku n'ogogiri o Atiku n'ogogiri so Peter Obi mara ihe ọ ga-eme ya ọ na ha ga-eme rọn tebụl du ka ụka ọnụ kwuochite ya amecha nụ nye gị ihe rịba ọhịa si na Naijiria settlement ya ụkwakpa ahụ Atiku n'ogogiri ya gaziri gị nọ Mike E na Facebook anyị ozi akala nkụ na nke a si n'aka azụ ka nnọrọ m ọsọ ụtụtụ ọma Uche na Clara aha gị bụ JP nnọrọ m isi obi nze nke kansụl ime obodo Owerri West nke steeti Imo zibata ozi ya isi n'okwu ya ji n'aka n'ụtụtụ a ọsị Atiku ya ji eji ezu ike na inwe a great day ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Mowa mere m ọsọ ụtụtụ ọma my people na anyị amakakwa ya gaziere gị nọ Mowa anyị ahụ na nke gị Chidimma Nwosu ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Uche na nteke a Clara out ka o mee enjoy azụ ahụ with me ọsọ anyị ma bụ choristers ya mana o teela anyị gụsọrọ aja mbele na gịnị mere
na anyị na-amụke o na Naija breeze ọ dị far from us. Ike gara. Ịbọọlachi. Ịbọọlachi. Ụlọ Bọọlachi Uchenna. Ụtụtụ ọma. Clara Ịbọọlachi. Ịbọọlachi. Ọ dadijo. Ndewo. Yo biko nke mbụ Uchenna. Wele ka m kpọrọ gị. Ugboro atọ ị chọrọ ibitere yi m? No, I cannot betray you, but by tomorrow and this weekend I must betray you. Ị ga-ahụ ya. Yes. Onwere m chọrọ ịgwa gị bifọ gị gwa Atiku. Lee, eke hụrụ Atiku. Anyị ji nwayọ. Atiku wee big fish. As long as Nigerian politics is concerned, you don't push him aside the time. So you're even say battle. Ihe ahụ Peter Obi na-achọ ka Atiku na-achọ. Apụgodo ihe a na-akọ. Anyị na-echa politicians so Peter Obi ma ihe na all of them the same people. So Atiku ma ihe ọ chọga, Peter Obi ma ihe ọ chọga. So anyị chọ ka Peter ma Atiku ritu ọhịa ga-eji nwayọọ mana chere kene ajụjụ a ga-ajụ gị wee bụrụ ihe ahụ Atiku bidoro kemgbe esi chọwa ọ na-achọtabeghị ọ na nke 2027 a ka ọ ga-achọta ya. Ichetụrụ ugboro ole Buhari chọrọ nke ihe ma chọta ya. Ọhịa ga-ajụ Buhari ọ chọrọ nke ugboro ma chọta ya. So ka anyị jụ na nwayọọ si ya nwunye ebe ọ na-ịchọrọ ịchọta ga maka anyị ha godo onye bọta mee nke fọs nwanne ọ ga-adị pọsebụl. Ihe na-akọwa ewere olu ọma so ya ọ dị ego ike gwara. Ịbọọlachi. Uche Nwagọdụ. Ya gazie onye eze. Ịbọọlachi. Ya gaziere n'ụtụtụ ọma. Ụtụtụ wara na anwụ ọma n'aha Jizọs. Amen. Ụghara ekelekwa m gị. Ụtụtụ ọma onye eze. Okwu Atiku na ndọrọndọrọ ọchịchị o feele na njibi aka. O ruole n'ihe a ga-emere pati maka na Atiku adọọla mbọdọ abụọ dọ atọ ụrọ ọgbachi. Nsogbu dị n'etiti PDP na gbasara nwa ike na PDP ọwa Atiku butere. Atiku chaara nwa ike olo, chaara Peter Obi olo, chaara Kwankwaso olo, ya dọkwa ya ada. Ọ bụrụ na ọ ga-ekwe omume dịka ndụmọdụ si n'aka King ga-abịa, Atiku hapụrụ Kwankwaso na Peter Obi ka ha dọkwana ka anyị mara ihe ọ ga-apụta maka na ịdọọla nnukwu. Ọ bụrụ na anọ m nso ọ ihe m ga-agwa ya ndụmọdụ m ya gaziere unu. Ya gaziere gị onye eze. Uche onye adịghị ya njọ. Na Facebook anyị n'ozi nke a si n'aka Ifeanyị Ejimi nke onye si obi akpụ egbe ma ọ si ọmanye ma ọkpụkpọ oku dị otu ọ ga-agbanwe obi Atiku. Mana ya bụrụ na Atiku chọrọ obodo Naijiria magburu onwe ya ya gee ntị na ndụmọdụ ndị mmadụ na-adụ ya ma nyeke na-efe rubere agadi ya isi ya nyekene Peter Obi nakwa nkwado ya maka ọdịnama obodo anyị abụọ Naijiria ọ bụ ịbịa na-ebute osu ayara ma na-etisa pati ahụ. Ya gaziere gị nọ Ifeanyị Ejimi nke onye Cristiano osu ọha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị esi onye ndị mmadụ chọrọ bụ Peter Obi na ọ bụ ya Atiku. Ọsị Chineke gọzie anyị abụọ anyị ahụ na nke ga-achọ nwa ndukwe Raf ọsọ ụtụtụ ọma Uche na lọvụ ya bụ Clara na Uche na o ji n'aka na igwe na-akpọ ụgwọ ya instrumentally na ọwụhụ igwe ụmụaka. Ọ dị ego. Ịbọọlachi. Ezigbo mmadụ elu ya na-adụ ụda n'igwe okwu. Nwana ya eze na-ata njaba. Odogwu na redio. Ndewo gbapụ ya ọsọ ịnọ. Clara Kwakọcha mara ị ga-agwọ ya asa igwe nnukwu ụwa mara ụlọ mma. Makwara go. Aga bụkwa nwa na ya eze na-ata njaba. Biko ka nkewa eziokwu mmanya na mgbu okwu Atiku ihe a mmiri a na-awụli elu okwute. Biko ka m na-achọkwagodi eji isi a na-ekwu okwu ya eji isi onwe na-ekpetụla na ha ga-emetụli aka elu. Ụlọ ikpe ekwubere eji isi ga-emetụli aka elu. So ha bụgodi Atiku Peter Obi na Kwankwaso ndị a na-ayọ ha biko ha otu ha ama ọ na-echewe ihu ebe ahụ ọ bụ ahụ m APC dịka ndị ga-emetụli aka elu n'ihi na ihe mekere ugbu ahụ eji na-egbu ha oge na-aga enwere oge ruo ugbu a sị ha na ọ ga-agafeela maka ime ntuli aka elu praịmarị. So nwunye ya ga-emetali Atiku ya ga-azụkwe n'ike ike agwụla aga m ka nwa na ya eze
n'aka ndị aba ndewo. Ya gazie nwa na ya eze. Dr. Mrs. Mmole Barasi Owere zibata ozi ya. Ọ sị nke agụcha akwala ohere dị ugbu a ịzọpụta obodo anyị abụ Naijiria na Atiku ya kpake na-agwa dịka okenye na ihe a na-emezi ugbo awụzi maka ọchịchọ nke onwe na ya kwado Peter Obi abụ onye bụ ọkụ amụnyere n'elu ugwu nwere ike ịzọpụta obodo anyị abụ Naijiria n'ọnọdụ ọjọọ nọ n'ime ya. Ya gaziere gị nọ Dr. Mrs. Mma Olebara alụzie Chidimma ọsọ ụtụtụ ọma Uche na Clara na anyị amakakwa na mfat ị hụrụ ihe gbasatara elekshọn na anọ ọgbụla ya ike ị bọọla chie ọ ka nọ ya Anọ ya Uche nwa God. ụtụtụ ọma Lara enweghị eze mpụga. Bọlachi. Todiri Yesu. Na ndụ ebe. ọ dị egwu gaa n'ihu. Uche nwa God ka m gwa gị eziokwu. O nwere ndị kpọrọ Obi na Kwankwaso si ha gafere na pati ha. Ọ kakwa mma ha ga Atiku a ga-ekwe ezere. Atiku enwe ike ekwe ezere. Ya gwakwa Peter Obi ya gaa ya na Kwankwaso so okwu ahụ akpọrọ ka enyere tiketi. Ndị mmadụ ga-atọrọ ha. Ọ ha maka ha chọrọ. Ndewo ya gazie. Pastọ Kelechi Ben isi ata ike duru zibata ozi ya n'ụtụtụ ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na Clara na Obi na Kwankwaso tiketi na ọ magburu onwe ya na ọ gbụcha akpala nke a ga-akpapụ ọchịchị dị ugbu a n'ọkwa ọchịchị ma ọ bụrụ ma a ga-eme ya n'aka nkwemọtọ na nke a gbụcha akpala nnọọ ihe o nwere ikwe n'ụtụtụ a. Ya gazie anyị ahụ na nke gị Joy nke iru ka ọ sị ndị ezinụlọ Kano ụnụ abọọlachi anyị nwa ọmụnwa ka onyeisiala na-ekwu maka ya Uchenna Kano Kano nke m ka egewo Kano nta Kano nke m kwụsị dị na-adara gị ihe na-abụghị nke gị ebe ahụ leave me alone Kano nọ nga ahụ don't worry mechi ugbo maga ka egewo Kano nta nwere onye na-amaghị na aha gewo Kano nta Kano nọ die Kano na ya kọwa nọ ya ị na-adara gị ihe na-abụghị ya I don't like it ọ kpọrọ Kano I don't like it ọ kpọrọ Kano whether you like iwo o nwere mgbe ọ kpọrọ Kano nta Uche Kano nọ nga ahụ o nwere mgbe ọ kpọrọ Kano nta alawa anyị ma aha ha wụ Kano kpọghị ịgbalịala ka elekọtawa otu pati APC na steeti Abịa ọ mụ maka asị lekọtawa. Do you know that Oti nwanne m Oti is my brother. Oti onye in relation onye APC all relation jee kpuwe Labour Party. Leave us alone. Leave our party alone. hapụ Kano nọ na-adara gị ihe na keleme ị na-eji aka abụọ azụ ihe na-abụghị nke gị. Hapụ Otiwo my brother. As a relation. Jee zọwanụ nke Labour Party. Hapụ hapụ anyị nwa wụ Kano. Uche Kano wa aha ya gị na-akọ ịtọresị wa agbụrụ nne m Kano nọ n'agbụrụ ha. Kano zuru anyị ahụ n'ihi ihe ọmụma ka a na-ekwu. Ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị n'ụtụtụ a Joy nke iru ka ọ sị ndị ezinụlọ Kano ọ na-abọọlachi na biko anyị gbake na Atiku si ya ṅa ntị ma ọ bụrụ na ọ chọrọ ọdịnamma obodo anyị abụ Naijiria isi mba ise amaghị ama dịka nwunye Dangote ya gaziere gị nọ ịbọọlachi ụtụtụ ọma adị m mma adị m mma ịbọọlachi ahụla m otu olu gị sabịa gị bikọs uche ebelisa ihe niile gbara ka o mere gị gị na-adọzi gị mmadụ ka a na-aya enweghị uche emere n'ihu nwoke ọma enyi ọha ọ na-agbalị onye hụrụ nwoke na-atụrụ nwaanyị ya tụra n'oge ọrịa uche na-agbalị uche ego ha ọrịa ana m agbalị ejigbo agba ya n'uche ịwa akpụkechi bụrụ na nwoke akpụkechi ọwụ ọmụnwa ahụ nke ahụ ikwuru gaa n'ihu awụ ọmụnwa akpụketiv chọọ aha dịka Dangote na ụmụnne ya kpọwa m gị na-akpa kedu nkewa akpụketiv aha ụbịam gaa n'ihu Tinubu president of Nigeria Tinubu gwa nwere nke a chief mmadụ ka na-eri nye awa ya dịrị gị na mma ya dịrị gị na mma ihe mere wụ na-ahụ n'ahịa gbasara Atiku ọ bụrụ na ịma ndị adịghị aghụghọ ndị adịghị aghụghọ ya ihe ọ na-eme na ya ebe n'ihu Obi ya eme egbiri ya eme emere amara ndị adị aghụghọ ọ bụrụ na
ọnwụ na Atiku ga-ege ya mara na Chineke ka ihe na iwu president of Nigeria ọ nwere ihe na-awụ ọkụ mmadụ ọ nwere ọkụ ya ọ nwere ihe na-awụ Chineke kiri mmadụ otu ihe n'iwu president ọ nwere ike na-asị ka ya gbakwuola batụ kama ọ ga-enye Peter Obi ohere na sọpọtụ ya enwetụ ihe ọ chọrọ ka Peter Obi mee nye ma Peter Obi nụ na fizi ya gwa Peter Obi emeri ya bụ Igbo a na-eme ọ nwere ebe o ji azụ aga ị na-ahụtara m na-eji eto ọ bụrụ na ya ma ya nwee onye ṅụrụ mmiri ya na nne ya ya asị Peter Obi ngwa bịa na asọpọtara ngaba ekwe ihe m chọrọ ka ime anya m ma ịba na fizi ya mere ya bụ Igbo a na-eme ere anya ma ekwe na ọwa anyị na ndị eto ebe m na-ekwu Peter Obi ya fa anya mmiri ka hapụ iji esi egwuregwu ya fa anya mmiri ya rikwa onye na-atọ ya atọpụ onye ọbụla ahịa m ọchịchị mmadụ karịa egwuregwu ya dịrị gị na mma mmadụ ka a na-arịa ya bụ chere obi gị adala ụda gbapụ ya ọsọ na Facebook anyị nwaanyị ọma ozi nke a si n'aka Chukwu nyere si Heartland Estate dị na Port Harcourt Road zibata ozi n'ụtụtụ ọsọ ụtụtụ ọma Uche na Clara ndị nke m na redio ọsọ anyị kudozo ndewo n'aka si n'aka Blessing Obinna ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọjọọ ka okele anyị mgbalịala ndewo anyị ahụ na nke gị Ọmpadek Chidozie Nwosu Comrade Ọmpadek Chidozie Nwosu isi ụmụọka nne dị n'ọha ajọ egbe ma zibata ozi gị isi ụmụọka nne bụ the most peaceful community e nwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma Uche na Clara na onwe ya arịrịọ ọbụla ị ga-arịọ Atiku achara Peter Obi na Kwankwaso na Atiku ọkwa ọchịchị na-ahụ ya ahụ n'ahụ ọ na-adị desperate ọkwa ị na-aghọta na ịhụkwara nzọkeri ọkwa ọchịchị a pawa tọzụla dị n'etiti Benjamin Kanu na Oji Ụzọ Kanu na ọ bụ iji wee gwa gị na ndị ndu anyị ọkwa ọchịchị na-ahụ ha ahụ n'ahụ ya gaziere gị no Comrade Ọmpadek Chidozie Nwosu ịbọọlachi nwoke ọmenye ọha ndewo adị m mma ịbọọlachi onye gịla na-ekwu maazị Godi Ekechukwu Uche enwerekwa na-ekwu na ọchụ maka Atiku na ekwesị ihe ọbụla na-atọ okorobịa ụtọ ọ na-atọkwa agadi nwoke ụtọ ụzọ m chere enwere ike iji kwụsị ọ bụrụ na m ga-ekwe mee ihe niile ọbụla amega Naijiria delegate ndị na-ahọpụta ndị mmadụ during the primary ọ bụrụ na delegate họpụtara ndị mmadụ bad president or bad person ọ kwenye ga-contest ọ bụrụ na ndị delegate ga-ekpechiri si that na ọ dị mma ọ dị njọ maka Atiku na-eji dọla aga Peter Obi na ndị otu eji naira agaji ha kpechiri sa ha ga-achụ dọla jụọ ihe niile nọ n'ime a na-agwa gị na a ga-asọpụli Atiku ma ọ bụrụ ma na a ga-eje nwere round table conference asị abịa yọm Atiku ka ọ kwụsị ọ ga-akwụsị nwele bikos ọkpa ha agụọla ya agụụ ọ gwụla ndị delegate agwụla ndị pipụl ndị ji ma ndị kedesi weda ma okere dọla ma okere paụnd na ihe amatatụ na onye ohere ka ndị ọhụrụ chi ya ọ gwụcha na ihe a ga-egbu udo adịrị ya wee otu ihe onwe ihe ọzọ ga-eme ka ọzọkwanụ ịhụla Peter Obi ndị ga-agbagide akwụkwọ ọda ga eru 2 days to the election abịa gbubizie ya dị ebe ọbụla na ha mụ ụgbọ iri aka Kwankwaso na-eti gị isi ha ti gị isi alekwa na ebe ha ọ ga-agala thank you ndewo ya gazie mgba n'ọsọ ọsọ nwaanyị ọma ka echekọlọta ya si n'aka Nkechi Okedo o si ụmụoko ma zibata ozi n'ụtụtụ ọ sị biko na ndị mmadụ chọrọ bụ Peter Obi ọ bụghị Atiku ka ala anya bụ Naijiria nwee ike dị mma ọzọ si n'aka Justin onye kachi egwu ha ọsọ kachi si egwu ha si avụ ọ si Chineke tinye ha ọgbaghara na steeti Abịa hụkwara na ọgbaghara Chineke ga-etire ha ga-eme ka ọchịchị oti nwee ike gaa sịrịrị m werere m o wee bere ya tinye ha ọgbaghara nye ha ọgbaghara nye ha ọgbaghara ọ dị egwu ogene osulege onye agha ekpere eche m ikwelitere ukwe kemgbe ikpe were ihe na-emi gị ọnwụọna gị nwakwanụ hafa anwụọna m kọdụ Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị maka na n'oge na-adịghị anya anyị na ndị One Empire ga-anọrọ emekwala ngagharị